ancestors told stories to explain the world. Today, I tell stories too, but now we mix wisdom with science. I am Ugomma, and this is a story your heart will feel, and your mind will understand. Njem IVF ọbụla na-ebido n'otu nzọpụ ụkwụ nta. N'ebe Emma na Daniel nọ, tata bụ ụbọchị nnwale nnagide ha. N'ebe Amara na David nọ, ọ bụ ụbọchị ọzọ ha chọrọ ọsịsa ha na-enwetabeghị. Di na nwunye abụọ, ụzọ akụkọ abụọ nwekọrọ otu oge pụrụ iche na ndụ ha. Mwepụta akụkụ ahụ ha nwere ike ịkpọ ha nne na nna otu ụbọchị. Njem ọmụmụ Emma na Daniel abụghị taa ka o bidoro. Atụghị ime nke ha sitere n'aka Daniel. Nchọpụta a gbanwere ha ihe niile. Ihe ịma aka n'ihu nke Amara na David si ụzọ ọzọ bịa, ahụ ha kwụchim. Ha na-eche mgbe ọ ga-eme, mana atụghị ime a na-amaghị ihe kpatara ya chere ha aka mgba n'ihu. Tupu di ji akọnye ji n'ala, ọ na-ebu ụzọ họpụtacha mkpụrụ ji ọ ga-akọ. Abịa na IVF, mkpụrụ akụkụ bụ akwa nwa si n'ahụ nwaanyị ya na ntụ ime si n'ahụ nwoke. Tata ka dọkịta ọmụmụ ga-ewere mkpụrụ ọmụmụ si n'ahụ di na nwunye abụọ, akwa nwa na ntụ ime. Ma ewetaghị ha, ọmụmụ agaghị enwe isi. N'ime ahụ nwaanyị, ha na-ezute n'ụzọ chi si kee ya. Ma na IVF, dọkịta na-enye aka na nzute ha n'ụzọ pụrụ iche. Tupu tata, Emma na-abịabu maka ịgba ọgwụ nkwado na nyocha ahụ. Ya na nchekwube na ezigbo uru ga-apụta na njem ọ na-abịa. Tupu ewepụta akwa nwa nwaanyị, a na-ebu ụzọ kpalie ahụ nwaanyị maka nkwado akwa nwa. Nwaanyị ọbụla na-ewepụ otu akwa nwa kwa ọnwa ọbụla, ma IVF na-akpali ahụ ka o wepụta ọtụtụ akwa nwa otu mgbe. Ọ dị ka ebe mmadụ mere ka ọtụtụ mkpụrụ osisi ya chaa otu mgbe. Dọkịta na-agba ọgwụ na-eme ka ọtụtụ akwa nwa too, ma werekwa igwe nyocha ahụ na-ele otu akwa nwa si eto na mgbe ha ga-akaru ọfụma. Ọ bụrụ na akwa nwa ndị a toruo ogo dị mma, e nwere ọgwụ ọzọ a na-agba nwaanyị ga-akwado akwa nwa maka mwepụta. Iwepụta akwa nwa anaghị egbu oge, ọ naghị ewe karịa miniti 15. A na-agba nwaanyị ọgwụ ụra ka o nwee ike ịnọ nwayọọ oge a na-ewepụta akwa nwa. Dọkịta na-eji ntụtụ pụrụ iche ya na igwe nyocha ahụ ga na-egosi ya ebe ntụtụ na-aga n'ime ahụ wee ruo ebe akwa nwa dị. N'ime akpa akwa nwa, e nwere mmiri na-adị na ya. Ọ bụ n'ime mmiri a ka akwa nwa na-adị. Ọ bụ mmiri a ka a na-amịpụta ma wega ya ozugbo ahụ n'ụlọ nyocha ọmụmụ, ebe a na-eji igwe nyocha achọta ma họpụta akwa nwa. Ọ bụ n'ụlọ nyocha a bụ ideji IVF. Ebe a ka a na-ejikwa okpomọkụ, ìhè na ikuku na-enye aka na IVF. A na-ejikwa akwa nwa ọbụla ma kpachapụrụ ya anya ọfụma. Dọkịta ọmụmụ na-enyochasị akwa nwa ọbụla iji chọpụta ma ọ kakwala na ihe eji eme. Ọ bụghị akpa akwa nwa ọbụla na-ebu akwa zuru oke, mana nke ahụ abụghị oke ihe. Ihe kacha mkpa bụ na enwetara nke kacha mma, ọ bụghị ole ọ dị. Njem ọzọ bụ iweta ntụ ime nke nwoke. Ọ na-abụkarị n'otu ụbọchị ahụ. N'ebe Daniel nọ, tata adịghịchara ya mfe. Nchọpụta na ọ gaghị atụwali nwunye ya ime nwụrụ ya ahụ, mana o gbochighị ya ịchọ ụzọ ọzọ. Iwepụta ntụ ime dịcha ka ọ bụ ihe dị mfe, mana ọ naghị adịchara nwoke mfe. Otu ụzọ dị mfe bụ inye nwoke otu ụlọ ebe ọ ga-aga wepụta ntụ ime ya n'onwe ya. Ọ bụrụ na ntụ ime agaghị apụtali n'ụzọ dị otu a, e nwere obere ụzọ ọzọ esi ewepụta. A na-akpọ tesa ma ọ bụ pesa. Ọ bụ ụzọ dị mfe nwere nchekwa esi n'ime ahụ wepụta ntụ ime. Ọ bụrụ na ewepụtacha ntụ ime, a na-asacha ma họpụta nke ahụ dị ike ọfụma, dịka di ji si ahọrọ mkpụrụ ji ọkụkọ. Ọ bụrụ na ewepụtala ma kwadocha akwa nwa na ntụ ime, ihe ọzọ na-eso ya bụ nzukọ ma ọ bụ mmekọ ha abụọ.
Ọ bụ ebe a ka ihe a na-eme na-ebido nwewe isi. Ọ bụrụ na ọ bụ usoro ICSI ka eji, a na-eji nwayọọ gbanye naanị otu ntụ ime kwa otu akwa nwa. Ma ọ bụrụ usoro IVF na-agbaso usoro eke ka eji, a na-ahapụ akwa nwa na ọtụtụ ntụ ime n'otu efere ụlọ nyocha, ebe eke na-arụchapụ ọrụ nke fọrọnụ. Ọ bụ ebe a dara nnọọ jụụ ka obere mkpụrụ ndụ ndị a na-ebido njem ịghọ oke ihe. Tata nwere ike ịdị ka mgbe ha gara ụlọ ọgwụ, mana ọ bụ mbido oke ihe pụrụ iche, nzọpụ ụkwụ mbụ nke ga-ewetara ha ụmụ obi ha na-achọsi ike. Dịka ewepụtala akwa nwa na ntụ ime ha, anyị akwadola maka ihe ịrịba ama nke mmekọ ha. Sonyere m n'agba nke ọzọ na-abịanụ, ebe anyị ga-ahụ otu ndụ si amalite site na mkpụrụ ndụ na-amụba kwa ụbọchị. Our ancestors believed that wisdom is like a seed. It grows when it is shared. If this story touched your mind or your heart, share it. I will be waiting for you in the next one.